Ma anọ m one time like this, one girl I just text m na WhatsApp o. Ma tamụ m the girl o. So but I'm not sure time to my number mgbe aga mgbe m gara Owerri. Mgbe one time m gara Owerri, ọ gara aga mee skit ebe enwe skit gara mee na Owerri, that place. So mụ the girl moto shoot my number, but mgbe mụ na the girl nọ na-ekwu na WhatsApp, the girl agwacha m moto shoot my number need ịbịa kwuo that one. So the girl abịa say that like ọ chọrọ ka mụrụ ya mingle, like ọ chọrọ ka mụrụ ya date, ka mụrụ ya dị na mma, ka ị ghọtara. But m bịara as a m bịara that thing from two angle. Ma before nwaanyị ya gwa m, gwa nwoke, sị gwa ya nwoke feeling ya wee otu si dịrị, otu si like ọ na-ara ahụ. But m bịara lekwa the other place, say like o nwere courage, like ama ma ọ dịghịzi nwere ụmụ ndị ọsọ fọ atụpụ nwoke ọnụ gwa ya sị lee ya lee ihe dị m n'obi, lee ihe m nwere for gwa ọ na-ara ahụ. But the girl nwere mind open up. So the girl bịara sị ka mụrụ ya relate to, like ka nọ in a relationship. The girl ọ dịka the girl na-agakwa school na IMSU there, ọ dịka ọ na-aga school na IMSU. Masị ya ha na relationship mba ọ achọ m ọbụla relationship for now, but all good for friendship, we fit all stay like friends wey mo. The girl all the good with that sha. So mụ na the girl anaghị ekwukwara. But ịtụga m ụjọ fọ gị ụmụ a nwaanyị nwe mind gwa nwoke sọ like all this kind thing, ọ na-atụ, ọ na-agba ara o. So the girl sef o, the girl sịrị m bịa mbịa Owerri, mbịa Owerri sef m bịara. The girl sị mbịa Owerri, masị ya mba, aga m abịala ya wa abịa aba. The girl sị no, ele elekwana, like the guy say no problem, ọ ga-abịa. Masị ah, ọ ga-abịa agba. Masị echukwa m ego o. Ya sị no problem, ọ ga-abịa. Masị aka m, I'm a very poor boy, I'm from a poor family, nkwa ebe m sef o, ị ga na-achịrị m ọchị. Lega the girl asị onwe m ọchọ ga-eme Chineke mee ha and otu lega the girl sef, adịka the girl adịka parents ya ji ego, but adịka the girl achọrọ ịgwa m sị parents ya ji ego, but otu lega ya based on all this kind thing, the girl she dey live large sha, but adịka ọ na-agakwa IMSU. Yeah, the girl na ọ na school, na ọ na-aga school na IMSU. Ama m bịa sị na 100 level ka ọ 200 level ka ọ nọ. So that was one my point na enwe m point na this thing, but ha jọtụgakwa m o mụ a ọ bụ ka like ị na-achọkwa m na ọhụụ nne ụmụ nwoke na-emso ebe ahụ sef dị etu a ya wụrụ ma nọ na-aba sef ewe eji agọjigoro m 50,000 sef were 50,000 na akaụntụ m ka ọ dịghị edishọ dịghị achọrọ use m were gwọjiri but enweghị m ọcha na amen ọ gbakwara ara o. But enweghị m ọcha. The girl sọrọ ga-abịa aba. Ah, ọ dịka ebe ngwere ebe January ka ọ ebe ka ebe 20 something of this month of December. Eh, the girl sọ ga-abịa, but enweghị m ọcha ka na-elekwa.